aya lachitala azụ ihu na tu ya bụ okweshiga ya bụ okwe dabara adaba Super Eagles dịka shikwo na ọ bụghị ọtụtụ ihe anyị hụrụ ha gbara ya bụ ama m ga-asị na ọwụ maka na ha rụzighị uche ha niile na ha ga-erute final ha sị ka anyị gbaa ya otu anyị si gbaa ya lawa mana ọkakwa mma otu ha si were ihe lọta maka na onye dịrị ahịa si ya gaa ahịa kwesịrị igoro ihe bata mana ọ bụghị naanị ka anyị ji bịa na ụbọchị taa ewekwara ọtụtụ ndị akụkọ ndị na-agbara n'ihu akwụkwọ anyị ji bịa n'ụbọchị taa dịka Super Eagles captain John Mikel Obi arịtayala from international football. Ọ eziokwu na ụbọchị echi gara aga ka ya bụ gịnị ka anyị nụtara ya bụ akụkọ na nwa amadi ala anyị bụ John Mikel Obi bụkwa onye ama ama n'ala anyị ọ bụghị naanị n'ala anyị na mba Afrịka ọ bụkwa naanị mba Afrịka n'ụwa niile n'ihe gbasara egwuregwu bọọlụ achisana gịnị achisala akpụkpọ ụkwụ o ji agbara ala anyị bọọlụ ọ sị na gịnị ndị ala anyị ka anyị chisa ya ebe a na ozu one mana ile anya ịhụ na nwa amadi a agbaala mbọ dị egwu ọ gbaala mbọ kemgbe afọ 2005 ka o bidoro gịnị gbawara ala anyị bọọlụ nke a bụ afọ 15 ya ọ gbalara ala anyị bọọlụ ya bụ nwa amadi mere gịnị ọ gbalịara anyị na-asị ya gịnị jide nke o ji ndị Super Eagles ndị ala anyị niile na-ekele ya maka mbọ ya niile n'afọ 15 a gara aga ọ bụrụ naanị nke ahụ enwekwara ọtụtụ ihe nrite ugo ndị o nwetara ihe ndị o nwetara mana tupu anyị agaba na ihe ndị o nwetara ka anyị lee anya maka na ọ bụ otu onye ihu ya m na-ahụ n'akụkọ a ya onye na-akpọ Messi mgbe a gbara under 20 2005 le Messi ama m na because the Messi will ike gbakwuru ndị Argentina one more trophy ma Copa America ma ihe ndị ọzọ dị iche tupu ya ụsọ ọgba ile achievement Messi ile achievement Mikel na awụ eziokwu na Messi enwebeghị ọtụtụ ihe international bonuses ihe international na club ka ọ kara eweta ya ọ dịghị ka Mikel kwesịrị ịchịsa ọwa n'ugbu a ile anya ka o siri dị tupu Nigeria agba semi-final o kwuru enwere ihe o kwuru na ọha nta akụkọ ya si na ya ahụ na ala anyị nwere ike ime nke ọma ma ya anọghị ebe ahụ na ya ahụgo na ha nwere ike ime nke ọma ma ya anọghị ya mgbe aka anyị na-amata na mgbe aka ọ nọ na-atụpenye anya azụ si agbachakwa quarter finals agbacha nke a ndị ala anyị meriri mba Tunisia na agbacha ya third place ya ga ebe aka ọ nọ gwa anyị na agbacha ya na ya ga-achịsa gịnị ọwa mana ile anya ịchịsa ọ wezokwa n'afọ 32 32 years mana ile ya anya nke ọma Mikel ka nwere afọ ole na ole n'iru ya ịgbara ala anyị bọọlụ ọ ka nwere afọ ole na ole kama ọwụgonu ịnọ ọ kwesịrị ịnọ echetara m mgbe a na-agba mgbe ọ ka na-agbakwa mgbe ọ na-agbara Super Eagles bọọlụ Jeje Okocha gbakwara otu maachị ole na ole tupu anyị ahụta na anyị enwetala a strong midfielder maka na eziokwu na ya n'ime anyị enwebeghị midfield na Super Eagles kemgbe Jeje Okocha pụrụ Mikel abịa metụ ka o wetara ụfọdụ ihe ndị o wetara gosiri na ya bụ midfield asịghị m na anyị enweghị midfield mana anyị enwebeghị midfield otu anyị si enwe Sunday Olisa gị nwee Jeje Okocha bịa nwee Daniel Amukachi ndị na-eshi forward na-abata na midfield na-emerụ mmadụ anyị kwesịrị inweta team ọ ga-atọ m ụtọ ka anyị nweta team ndị dị ka na Super Eagles gbara Atlanta 96 obere ihe a ga-enweta ndị ga-akpụde gbara Atlanta 96 ele ndị wụ Brazil ele ndị wụ Argentina ndị ahụ ndị inye Super Eagles inye ha goolu ma ha nyegwara gị merie gị mana ugbu a ihe m che na ndị NFF ga-agawo dịka i kwuru na mbụ ilenye anya na ligi anyị enwere ụmụazị ndị ma bọọlụ ịma na ihe ndị a niile kwere ma idinye mmadụ ohere inye mmadụ ohere mgbe ụfọ ịma mmata na onye dị ụta nwere ike ime anyị nwere ndị nọcha na ligi anyị ga-agba bọọlụ karịa Messi karịa Mikel na ndị ọzọ a na-anọ ha na line mana ọ bụ gịnị anyị achọpụtabeghị anyị enyebeghị ohere ka ha gosi ndị Naijiria si ihe onye a na-eme ekwere m ike ime ya karịa ya dịka obodo mba Ijipt ama ma obodo mba Ijipt ọwụ ndị niile gbara ama Nations Cup agbara afọ ole na ole ha niile aghọtachara ha from locally ha butekwa ya bụ iko mba Afrịka ilekwa anya na Spain
dịka a na-akpọ Spain ha chọrọ ịgba bọọlụ iwọcha ndị niile na-agba international football ha na-agba na Spain Ha niile ma ị nọ na Barcelona ịnọ Madrid ma ị nọ Madrid ịnọ Atletico Madrid otu aka ha niile nọ na Spain ihe akwa local leagues hapụkwa na anyị akpọ ya international ha their own local leagues mana dịka o si dị ọtụtụ ihe ka anyị ji bịa n'ụbọchị taa agakwele bọbụla ka anyị gatụ obere ezumike ga-ekirịtụ ụmụ ruru highlight ndị ka anyị nwere anyị bata anyị ga-akọwapụta unu gwa unu otu ndị nwetara iko mba Afrịka si nweta ya gwakwa unu ihe nrita ndị ka Mikel nwetara tupu ya chisọ boot ma mee retire from international football agakwele bọbụla ọ kapụkwa isi mbido telivishọn ebe ihe niile na-eme